Magana Ogbuebun etilogosa mona lo wa bidanza nemene bobo. Bojori wanda ti wona onya mama nu mogele apotu agolu nu kan ni no le wa pa. Ejogu sonda do na nyeta le mo bama. Ina yoyo mwezechi. Wanda sonda si to na nurubo nu abia. Akazu odumodu wemeze chantan emobama nwanu bioru dalo chifu ego jola chapu obo kubana ndem oba gwo no hwe obioru dalo abiyana wane ri no lubegedi ekene kwelingi kanele mo bioru awama lagwa chapu obo bi egugu Iwale wa mweze chi magota ka no lialu no wada no waneru ni wala bode Obonye ako iwechi aba kamali obu Shedu wa buwana omo Shedu wa konu chobuze kwa mbuwa Shedu wa buwana wa konu chobuze kwa mbonegu Wami banugo mana made wammo Bago akonu che wama dika dago gugu na bagu Chinedu na ma wuru wakwanyo enole wakanyi na ma Dende mo wane dine nonuo idali Wakibi olumolu mmeje mweze chikantere obelegu Magana owani wo kalele choma nekwezi bona bebu Mpuma ni mlancha emobema Mpuma ndemo nyana bonde mmogu Choma nekwezi bona mboba bebu Igwe esi anyecha emobema Igwe esi biya nwanne kwezi bona bebu omwa ona nurubo nuegu Magana egba wakanye tere sonda baka nwoba Abaka nwoba welibeka Ndena ni Toronto Canada jebilobi Agwogo ovoze mronye mwodo na bagota Obuzwa ibe wakano nelo mebanye nyakabaka nwabade butewundo gbe baka mmoba gosi babade itienika Tewundo onye nwanne bi na nyi na maitegu Yegi necho ma pobago na madeje ngedalu nege yele mbo mmo Tewundo onye igi necho magbado te kanna kolu akiri enu Magano sele zamana newi tuwe kama baba ogala ululu Ndena la bana abotoro newi welije bilobi Towi ka baba o motorcycle se pastor na nuribo nu abia Nwanne gebo nwamma baba oso mana baba n'otu mụ na nwezu akụ ona n'onu mmanwụ Magana agwara m gebo nwamma baba mụ na nwezu akụ ngiri anụ onu aligo mmanwụ Magana egwu nwe agbazi machi dị bụrụ ọnụ nwụrụ ọjọọ si alụrụ
Chonwe ka baba nkendeli mo sele nzamane. Sele nzamane dike mego wani vodi amalamo bommamu. Nabo nyabata 50,000 nyetibu no na njidi anakana abani bembi. Nwane dwine mbama na ego nejelo bago ngane banyibi. Makana obu okungwaloka atibu nebu. Judo ka atibu ezegezo yemobi angwangwa. Wachile mbeliba. Manatike semado kibo ya bolele. Judo wana moka atibu. Ezego na bayasi bo wakendi weliba mole. Aine abani babi. Amboze kwa moni na bali. Makana awarme mana loko kwa nyono. Ozo nwai. Mana loko kwa nyono. Ozo nwai onya. Papeji ma amolu ewu. Makana obu sonda do no kari beli no bi mun obie. Ndu o me banye. Ejo hu ogede nwele olibiwa. Badu ba kedibe mo wakoda ba sare ba. Ameche do no try and see. Inde na mama rogo ki pomam. Ogun wale body ti exact mo gbema. Eba mo na Lagos State boni ngongo. One Sunday I don't know obro mo kan mechi nembenu owa. Oye mukule mama bidemili. Kule mama idemili kedelingi na nuonu abiaika. Magana Kristomo zegwe kanyicha ibie n'otu ọcha. Usole tobi. Okazo no nyade etenekwu akpali. Negwazu bi no ogbumbele ande egwu ozi dike n'ụwa ọnago. Kristomo zegwe mmanwa ozi anya. Nwa nedwini mmanwu n'akwa. Magana ogbadote. Onuwonu ole dindemu ogwaru oburu nagu na-ebute ebute. Anya muda akwa nwatakịrị nwa emesi ike n'obi. Anya moye mobia ka n'ọlịa nwa aja. Magana cheruwe bato nwa mụ n'enu. Arụsị bụ ma na-agụ nwa na-arịze nwata lọbụ ndị ọnwụ gburu n'oze pechi ba na-achawo. Ibadlia. Lue na o nwere bụ na aka ngwụkọta egwu. Ike chọ na kwanza. Diokpa o ebe ọnwa ka ndị eche obodo mba. Ike chọ na kwanza. Maka na egwu tiri odigbo ilem na nwa mụ eke woji. Odigbo onye ọcha. Waru pakụ nwanne chiwu na onye n'otu mamụ dị njije na anyị nọ n'obegede m. Ụwa ka anyị na-eme onye ozi n'ihu n'ebe ọ dị. Odigbo ilem na nwanne ụlọ dị galọpụ gbagote ebe a nọ na. Maka na ine na ime okorobịa mmụọ dị achụnta ego wutu. Bona onye ale n'ọgbakọ onye ile liti enye n'ebe ọ dị. Kuleme mama ide mmiri ma ụmụ ụlọ ka na-akwa n'ụzọ. Odigbo mọkekụ ọbọ n'ọkwa ya. Gbengwuru mani ọrụ acha eme mụ aka n'otu. Odigbo kekụ ọbọ bịa ngwa. Maka na agwara m otu ụdị ekwezo onye mgbe igbo nwoke ka anyị nọlịa leba n'ebe ọ dị. Ọ bụzikwa mmụọ ịnụlịa. Tọọ na-ekwezo onye mgbe igbo ka ọrụ enwe ụzọ nkwe mmanwụ n'otu. Maka na agwara m chiemeli akpara. Adị n'ije nwu na-ekwe ndeba. Chiemeli akpara bịa na ije n'ụwa na-eru ole ka ndụ. Maka na Sunday adụ n'ọsọrọ anyị bụ mmanwụ sị ya anyị bịa bịa. N'oge ya dụrụ nwunye iyi ụlọ ka nya nne ya ọbịa maka onwe iwe olulu.
Baman even a miva I dig on the new Obiaro Dalo Biakan, Nolia Abole wa mo ni jendo onanu wonu eka nonya odoga la wan ekweko na onye mweze chi agwolo molo mamaru ogwowo ku kikpo mmanwu egwu weka na mbara di ekwote mewu ndu egwu weka na mbara di akpeti wu no enwoji ewu ndu Dogara wana gwako na da mamaru ogo Magana awar mu tiari bo wana nata mam e banye de ko lu ego Na mu bo Ogbuebun ja pe wundo wale na Ko mu wale na u chonu le Magana tuda mego keke kanye chare mo gbema Engineer ajin obia anabia ba abene ko nyite Ejele mu ibe ne ba na kwa lo kan tieli egwu Maka na August na wan na kwa Igbo nwoke ba mụla na abo August na dinta ọrụ ọnwụ bulion na aba mmarụ abụ ozie Nwanne kwa lo nwanne 2 week ma mụ na 2 week bụ ọgbọni mụ no bebe August na dinta na wo ona ga ozie enulio Magana zondo koi ozoma Ukolo menga ndi onwu bulu nuze mbeti Eziokwu ka nje obodo Igbo ka mkpatawali gị ibe nwapa Magana ogwu nwalo nye chere manze ka nye chan Ogbuebun Nwanze eko na nwanne bi na agwọ oke egwu enya Nye chere manze ka nye chapu ọgbọ ọtabilo onye nwanne enya Egwu nwekọ dị ekwenu na necha mmụbụ mmanwụ O mesịrị gbo 20,000 teretibu na onye na-awele Igwe kelego chụrụ ekwu nwanne chụrụ ekwanze eko ọgba gbajuo dọrọ gbapụ igwe Mmụọ dị jinda anyị na-akpọtụ lulu Eziokwu o ịgba nwanne na nwanne Maka na nna alụ adịsa mbara bụ ndebe anyị Bọọdụ egwu gbopụla na nye chara Ogbuebun Osekavu emu Igbo nwoke Jidobi ikwu obodo ọ bụrụ mụ na-eme ụwa wemele onwe gboo Onye Chimeleze omele mụ n'ienye Maka na tụrụ osakwo bụ wa mma Eze chi na-ebunye akụ NwaOji Odogwu na Maputo onye mmoju da n'otu ọcha Mgbako buleka na ko kedeli mu no so zamana Ugaba na maneta na Ogbuebun Naka na agba mecho zamana osibeli bu NwaOji Amecho zamana emoju da bia na nwanne ru na-eru oli ego egwu enya Onye bi ndo nya na yo chiamba Kule mema ma na nuzugwo nu egwu Anya vụrụ tata ka hụkwa n'ihe echi ịnụlịa Nyeka ndị egwewa Sonda do na anyị nta emekọ ihe mbụ Maka na o nwere oge anyị bi na egwe odekpanye n'eko vụnavụna Marcelu nwa obechi bekwu bịa na mama Ogbuebun na akwa agolu unu Bọdị nwachi si beju anyị nta bụ ọgbọ ọmụwa adọ nwa ọbagụ Nwa chisi bedu kedele mondo ye monotu Maka na nọọsụ agwato na kugbo moche dika Ọkadi Igbo nwa nwere ise mmụta ọ na nuribo nru abịa Egwu nwekọ dị ekwenu na necha m na okeke anyị kpolu ya na mmarụ ekwuruli ohu Ọbịra ọkasị ya ji ịmalodogwu arụ Layesi bụ nwa John Neka mala n'otu papa eji mamụtala eji mmọzọ n'otu Ọbịra ọkasị obịra ọka ya ji n'otu bịa na nnọkwa n'anya Maka na o ịgba mụ na nwa chụọ na ada na-ekwe n'otu World Bank emodu na bịa na nwanne elu dị na mkpụrụ ibe egwu Moses akwanye okpoke modu na mma nwanyị na-akpọkwa n'otu ụlọ bịa
Chobuzekwa mwa dende. Wande bini iwe wane maru. Oh, emwale. Na jaida na bale viva wapa. Magana no zona abwe motedika. Oga njide mweze chiwandije tiegu. Sondia dono mweze chika. Nale memane lobe chikoko nebono. Ikoko ochi na miego. Wande bonu sobe chama wanye nonu egada. Abudu kwa muwa ode ndindimu. Nebani ode donago olibele bobi. Magana wala kuna agwa metike mabonko. Ametike mabonko emodu loji kuna me ameti. Ametike mu onanugo nuabia. One day to one so Abraham na metin emenoa. One day do no we rodi tego woni. Ne mo kan akwa eba ne lu nebani. Magana di kanya aboso bonye mwesechi. Ora cha emo bonotu. Engineer o mwesechi di kama ni aboso. Mo ya aboso emetisi aka. Chelu wabuge otu amaka. Ayi koma anyata na adamade. Wanda Christian bugo otu amaka na no abeka. Kanale moto we ka madele orata na adamade. Adele na ka ije no wane ruole kando. Ona nugo nu abi. Wanda jidowa moneka. Nkwan abuti wa wulucha wa bo onia. Magana Paul watu kanyeta na mogbema. Yeji na gata mo solo bia ni jeno wa na eru oligwani. Onwe bu na nwata no zembechi. Ike chubo emo mmede na re. Maka mamo de ko jelo gozo. Wọ́n bẹ̀rẹ̀ gànyẹ nọlẹ́ lẹ́fà wọn pẹ́ makana akpabila ni ẹbẹ̀ ẹ̀nyọ́kú nyẹ́bùnà olùtú nẹ́sẹ̀ n'oyè elutu ọ̀kpala makana ọ̀sáfẹ́ lọ́gbẹ̀ olùtú enyi onye jẹlọkụ n'ẹjẹ kanya dị egbu nnewu azụ mana ejere nwa nkụ nwa nwi na-ekwu ọbụna hụrụ ojile nwa ya ọnarị n'obi eji ebili ekpele nna ekpele ọra n'eze bụ wee tigbutere ka obolo lalụ ụlọ ebe nna ya otukwu nwoke ya dị nwaanyị ya dị ma onye si n'ibi ije ji eboro echi nya bụ ụlọ ọkụkụ ụzọ na-aba agụ ụla ma ekpele mụbụ na nwanne na nwanne ji elilili iwe ode ndị ụgwọrọ ọbụlụ na-agụ anya gwa agụ na-eji ụwa mbụ ka nna ebi ụwa ga anyị na-eme ebe lọdịa ije n'ụwa ka anyị na-eme nwa bịa nna anyị ya eti egwu nwa nwapụta ya na-arịalụ njeli ya nwayọ akpana mmadụ iyi onye nwere uche ọnụolu ode ndị chiemela baba ụwa ka anyị iyele ụwa ka anyị na-eme ịnụwa ụwa ka anyị na-eme ụwa ka anyị na-eme onye bịalụ anya yọwaji anyị na-emere ebe sọnde adụ nọ na n'ụlọ legom ụwa ka anyị na-eme o nwere ibe delebe onye hụrụ n'ụwa odeloli ya na ndọwa nwa maka mma n'ụwa ọrụ bụ nwa ka anyị dị nwere n'ọkata
na n'ụlọ ligo m tọndadụ nọ mmanwa gwabago ọrụ bụ nwa ka eji ebi ike ụwa m nwa ka eji ebi ike nka onye nwale nwa na-akwụrụ ọta n'elu nwa ka nwanyị dị ebibe dị ihe na n'ụlọ ligo m onye na-enwere ọnwa na-arụ na-abụ ya obone ọ bụkwa mụ na-ekwu nwanyị bụ nwa ka o ji bili ibe nwoke na nwanyị enwezi nwa na-ebekwu ya anya gị na ijeji ebi nwuru ma mgbe ọzọ mụtala nwa debebe gị ọgbọkpa na n'ogbo n'ite aka ihe enu ọgbadọchawaba inugo n'aligo mmanwa wabago ije n'ụwa ka na-emeni ụwa bụ onye nọzọ na-abeghị ihe onye nwere ụwa n'onwe kpamụ n'enu nwa nke ebi n'ụkwale ya amechetara ya si ka nke ọbara ga-akụ amụ onye pụta ụwa yọba tinye ndụ onwese ndụ kedu ọya yọ onye yọtara arụsi ike na biya ịmala ebe ọzọ ya yọ chukwu iwe ya yọ chukwu bụ amamihe onwe amamihe ọ dị ya mma na-arụ amamihe bụ ya na-arụ ibi tọ ya yọ n'eti kere ihe na nye enweghị amamihe n'ibi ihe tupu nyezie m uche mmeji kpata ego ọkwa mụ na-akwara ebe nu ibe tinyere m ka na-egwuru ibe onye ezi enye ego ibo ịmala ibe oya eme onye ọbachukwu ibe amala oya ji m ibe gahụ ya bechi niile ka nya na-elijuobe ya ọgbaze mgbe odozie gaba edozi ego mụta banwụ n'ụta nwunye denye na n'aligo m ego adịzi na na n'ụlọ nwanyị kolikoli mee ma na n'ụta nwanyị atụbanya nwa chekwa ụlọ nye nwunye dị mmadụ n'aka na-adụ n'aligo m n'otu chimegbu na-emo ka nkwa ụwa m n'elu onye anụta nwanyị adebe ebi ya ịwa nụtalịa ka ọ na-ejeli ihe ozi na jesara ma nwana ya ta n'ụlọ osite ka o buru ihe niile ị na-anụ ịkpa m n'elu ọ na-ahịa tazi ya nkịta onwe bịaba ọkpelụ na ya ozi n'ichi ikele na nwa mmụta ibi ihe n'otu ị na-anụ okwu ịkpa m n'elu ibe tinyere m nke ọbaleghị nya ụwa ka anyị na-eme emegide nwaanyị nwee mụtazie nwa ịmala ibe ọzọ ya yọba tinye ka nya dịle nwayọ gota na debe onye nwe nwa ma ọ chọba na biya ogota na denyezi ya onwego nwa nwee gota na debe ịmala ebe ọzọ na-ayọzi tinye ka nya bụ ụtụ na ka nya nwebe obibi kọbụ na ibe niile ezugo kweni ọlụso n'ọkwa bagazabi ya ịmala nke ọzọ sotelie ka onye babazi ya ogozie moto gbaba ọ bụrụ ụtọ mbanyala enwedele nwoke ụmụnne m ga-edo ekwentị o nwere onye chikwu kele ka ọ bụrụ ụbịa m chukwu kere mmadụ aka mkpụmkpụ chukwu asịrị na mmadụ eji nwere ego ọkwani ndị obu n'elu obi n'elu mere mmadụ aka elu ruko o nwere onye chikwu kele n'ụwa nwa si na ọnya bụ jabụ onye ala ọ bụ ndị obu n'elu kpatara ndị ka chukwu nwere malibe ị na-anụ aligo m n'otu mmanwụ m ka na-akwara ebelihi o nwere onye chukwu kele n'ụwa nwa na ọya bụ onye nzuzu nwedekwanị ị na-anụ kwaligo m chikwu kere mmadụ ekọgwa ụbọnụ mmiri n'ọbaba kara aka mmadụ esi n'abọ nwere gbachibeli iru chekwu na onye ma onye chi ya na-ekwere ekwa onye abịaje n'ụwa zala gbagolu ị na-anụ kwaligo m n'otu chukwu tụrụ sọnde nwanne m nzụ sọnde adụ nọ chukwu atụgọrọ ya nzụ chukwu mekwere ya ọmara ya mma mgbe anyị na-egwodekpe nata ahụhụ onye gwara ya na-emesi m oliviva onye kweta na ọya emelile sọnde dịgo nnekwu n'eliju ahụ chukwu melie ka ọ dịrị ya otu ahụ onye chi meleze ọja bụkwala eze ụwa ka anyị na-eme chukwu kesa mmadụ okwu ịbọ ya bụ olele a na-ekwe nwachu gbagote ebe nwa chọbọ dịle mmanwụ ma bịago ọ na-anụgwo n'aligo m
anekwe nwatu mmanwa gbagotego nwa chọbọdịle n'ọnụ ụwa ka anyị na-emekwa n'inu onye bịara ụwa yọba tiyọlụ ụwa ka anyị na-emere ebeliwe ajọrọ m manụ bagwọgwụ n'otu onye bụla ebe na gbagwo onwe ya nke onye meteli ka oye ebukwana ndụ ụwa onye bụkwa na-emegbu igi na-achọ maka ngwụba egwu aligo m ụwa ka anyị na-akwara ebe o ji ego na-aba mba n'ebe obi mmanụ obi amụ nọkwa na-enakwa gbanya obi ibe bụ ibe gbalị m ụbalị igi na-achọ mena n'okwu onu m ọganyala nwụrụ ogbenye akwakpọba anya mmanwụ na-akwara ebe ogbenye nọkwa n'izi tọbebe ogbenye ka na-akwara ebe mabụda nwa mgbenye nwụrụ oge ọnwụ ọganyala bulu moto na-aba London na n'ụkwaligo m n'ụwachi m onye bụ na-emegbu onye pụta ụwa yọbati ya akwalili chi meburugo m ụwa merụrụ oke ewolo ebele ndụ ebugo mee n'ụwa bụ gana n'ụwa na-ebi n'ụwa ebele ọnwale ibe njelebe ibe na-echi ndị nka gidi ebele chimeburugo m n'ụwa ọnwale ibe nakwa n'enu na chi mere gidi ebele na-ebi n'ụmụ ibe dị n'ụwa onye na-edege ya gwa mabịa ya maka na echi dị ime mmanwụ na-agwa igi na mmanwụ abịabago olo ya nwanne bụ n'ikpa mmanwụ ịmara bụ n'ngwugwu nwanne gị ndị mara mara nye chekwu n'ọnya mgbole gbamọ na-akpa ya le kule mama mide mmiri mmanwụ akwa abago ibugolo ya nwanne bụ n'ikpa mmanwụ olo ya nwa chizi ọnụ ya nwanne bụ n'ichezi mgbagbalibego onye nwere uche ọja mụlakụ okwu gwara mechi nwanne gị amechitara ya si dịka ọnụ ya mmanwụ na-aba edowu onye na-achị ya kedu nwa obe na-ete aja nwa obe na-ete igide nwa nsọba mana ụlọ ọnụ ala ego mmanwụ na-akwa obi enwe igide nwa nsọba ọ na n'onu mmanwụ onye nwe uche onwe ego ụwa maka mma ụmụlive live ibe na-elieli nnekwe ebe anyị nwanne kwe kọba ọnọkwe ya mmanwụ na-akwara ebe nne nosa bụ mọnụ ya mmanwụ na-akwara ebe ike na nwa mma nzọba igide nnebi ijele gwara obonago m ụwa ka na-eme onye bụtụ onye ọchị ya ọlụ nnebi enu ụwa ka na-eme ụwa ka na-ebi ụwa ka na-eme mma ụwa ka na-ebi ndị jere mgbatara mmụọba agwụ ma mmụọba ha gbatara ọlụ ka mkpọwa baba n'ibe nwa dọka kwane mmụọba agwụ ndị malụm abụ na adọka kwandụ egbo mmadụ esu onye ọkụ agbakọtụ na-esu onye ọkụ onye nwụrụ akwaba akwa ya agbara aza mmụ aka ya ma ọgwụ daziaba anyị ebula ebe ebunye anyị onye nwụrụ oje buru mma ejese ya eliwe gbadobe ntị ka na-agwago okwu dedere alụ ka na-agwago okwu ịbanye m ụbọla dọka ndụ ka na-agwago okwu ọnụ ọrịa nwa mma na-eme ọda n'ike ebe anyị mmanwụ ebula egwu ya bịa na-ekwu ọnụ m ka njem Igbo nwoke ọnụ ọrịa mma na-eme nnọnụ mmeje mma Igbo nwoke arụ ọnụ ibe ebe a na-achawa ọkwane ojele mgbatale mmụọ banyere oli aka na anụ ala ego m ụwa ka na-emere tụ nwoke ma na-elu okeke osugbo onwe mma nago sugbo ma na-elu onwe enyi o jere mgbatale mmụọ agụ mmụọ bụ adụrụ esi ya ọzọ oseba bụ nawa na n'ịkpakpe mmanwụ na-akwa onye achọ na-ama ogbe obele isi ndị ọnwụ bụlara ike nna mmụọ bụ adụrụ esi ya n'otu na-akwa na n'onu ala ego mmanwụ odekpo ụba nwanne ụda echụba naghị
Odiekpo na-abago ndị jere mgbatala mmụba adịore si ya nchekwu na onye ọbụ na-akwakwa ili ya nga onye ọbụ na-akwado onwe ya kwado ka o ji elu uche bi elu na onye nwụrụ ọnwụ onye nwụrụ abịa ihe buru ugo na mekpa mmuwe chedo nwa obe na-eche aja nwa obe na-eche ma ọnya ikele nwa akpụ n'ọnụgo rafelu edeze ụlọ ikele nwa akpụ ka nna ka o chere oge ọzọ n'ụwa ka anyị na-eme dịba dalụnụ